Senior believer. Hey! Kekunume. Atoko manyagi. My brother, onye nzọpụta atụ anya. Akwụkwọ nsọ gwara anyị na Kraịst sị na ya ga-adị dịka onye oshi. So otu ọbụla o shiri dị ọwa otu na-esi anabata. Onye ọbụla nwa Chukwu kwesịrị ịdị na-aga n'ụlọ ka onye oshi. Tata anyị nọ na home to home evangelist. Anyị ga n'ụlọ na-ezigasị ozi. Ị gachala ka agafega m n'ushi gị sị ma ị nụrụ ushi ma ọ bụ dị ọdọ ka ọ bụ hapụ ushi gị ịkpọwa ha na pụrọpụrọ na nwa mkpọmkpụ obere ụlọ gị a ndị nebo gị anọdụghị ya mba ha abatara na kọmpandụ na-asakwara asa ebe ga-abakwa upstairs. Yes, ahazi ọfụma ọ ga-aba upstairs. Ndewo. Ị chọrọ iji m ozi ọ dịka ọsịsọ? Ozi jiri m ọnụ. Ọ dịka ọsịsọ? Ọ dị m n'ike. Anọ m gaa, o nwere ike wụrụ nga ka m ga na-apịasị akwụkwọ keta maka ka m ụkọtụ ka m. Isi nwe ka ị malite ụzọ ọ bụrụ sis mọni na-enweghị mmegị. Ka m gbuo ọkọta imekwa ebe m si ihe. A ga-ahụzi ole ma esi m saịdị nkume. From nkume pụta Eziachi. Si Eziachi gawa saịdị ka ebe ala na-ele. Okporo ebe a ka m nọ na-ekpochitara Kraịst mkpụrụ obi nọ n'okporo agwụla taa. Ike agwụla gị banyere okay. Ọ dị ka ị dị n'ala bizi n'ime. Ọwụcha bizi since morning ma onye kpakpa m na-alụbe nwaanyị. Mgbachatacha ahụ anwụ macha m ụtakwashiwe. Ike agwụla m. Nsogbu ọnụ m na-abịa. Mkpa gị sef ọ wetu o shiri. Mpa ga-anwụ n'ikichin ahụnụ m ya anya. Na kichin ka e butere ozi hapụ ọwa anyị ga-akọrọ gị ebe m jiri wee tọga mkpụrụ obi n'okpuru na mkpụrụ okwu akwụkwọ senior believer mana okwu ga-ama na mma. Ị siri ofe? Ọhịa m nọ na-ahazi since morning. Ngwa m na-abịa. Wow. Chai. Ebe nwa ka isi kanyọ na nna gị. Isi kanyọ na mpago. Ebe mgbe nna gị dị ndụ ihe ka o shige nọ ya na nne gị jiri bido ya wụ mgbe nwoke wụrụla osi mpete ke ga-awa akpụ nwaanyị ebe na-anọghị nwodo oyiri nga eze ala osi akpụ ta akpụ ụdị nwa lọrị ka ọwụwa na akpụ mma alaba nwaanyị kwe ebe nwoke ọcha wee nwa ka ọ dị ka eme otu ọrịa na aga hụ onye m ya ewu ụlọ elu nna m onye obiọma ka ewu ya wa ozi ọma John isi nke isii oke ka ọ ha n'ogologo. Senior believer. Nna m gbalị abalị ofe bụta ama mma agala masị nnu na efu mọt mana gịnị ka imege? Senior believer. Okwukwe m wụ na Chukwu ka ọ nọ. Gịnị ka imege? Nna m ofe gị ka ama mma agala ma m n'obodo ya. Tabiele m ire. Asị m gị rie. Asị m gị rie ya. N'ụwa kịta ka a na-echebe ka asị mma na-eri enyi ya na-eri nri. Onye nwere Chukwu ọ Kraịst nwere ọ sị ihe niile nọ n'ụwa nọ n'okpuru ya. Iji ụkwụ na aja ọkwụ na echere m ihe a poison now. Poison ogbu ahụ ụmụ Chukwu. Akwụkwọ nsọ anyị ga-azụ agwọ na akpị okwu. Rigoro ya na-ede rituo nwa onye aṅụ lụọ oyi elu onwe dị ihe ọ ga-eme anyị. Maka na akwụkwọ nsọ ekwuola ese thou shalt prepare a table in the presence of my enemy to me. Ya na ọ ga-echekwara anyị ihe oriri n'ebe nke ndị iro anyị. Ọ bụ ihe mere ihe ngụgba. Obinigwa ga-atọ. Ịmana kpari achi bịa. Ihe the last food m nwere n'ụlọ nga m si mmiri chi ma amara m ga-aga echile before hụ nri ọzọ m ga-eri. Iwere na-eri. Nna m. Atọ ụlọ ochi na dị. O nwere ihe mere n'akwụkwọ nsọ. Nwaanyị certify na Elisha n'otu mkpụrụ nwa o nwere. Mgbe Elisha gara n'ụlọ esi anyị ihe ya sị no onye nwaanyị ihe awụ naanị fụrọ n'ụlọ nụ. Elisha sị ya burugodo ụzọ nye ya
na ọ na ya nwa nye na nwunye riri agbuo na obinigwe ga-esi n'eluigwe atọ datara ha mala m nke ha ga-eri wee nwee ndụ sọ ya wụ ihe emere ngwa ugba onye ga-enye m nri ọzọ ị mana ahụ m tara anwụ achagide m chacha m n'ụzọ gị bịa ga-eriri m nri nwa m ọghọ obinigwe nwere ka o si agba ama ịtaga anụ m anụ nwa anụ kraịst na-erukọwa n'ọkụkọ ọ wudele gwụrụ ọrịa n'akwụkwọ nsọ mgbe atari ndị ekpenta 10 kraịst gwụrụ ọrịa naanị otu onye nwe onye bịarabịasị ya ọ gbalịala onye ka ha bịara sị ha sị ihe ejiri gwa ya wa anụ udele ozugbo a na-agbabiri anụ udele ote wuri sie nye ya te ya n'ọnụ ote ntaga aka ọtaga ya nwere onwe ya anụ udele tọrọ ala gịnị mere ịraga ọrịa iji ata anụ udele gịnị ka ọ ga-agwa gị ịraga ọrịa maka mbụ ngwere niile makpụrụ amakpụ amadụ ka afọ na-asa so ebe ụlọ akwa ihe nke ụwa ihe ahụ ihe nke ụwa ndịcha ihe ugbe makwa nnu kọpụ nnu ole nọ na nri na-eri ama na-eju so tone nwetakwuru ama ekechi ndị kem larụ m ji ihe na-eti ịbịara nke ịgba m obi na-eti ule ihe maka na ụmụmadụ only surviving son ihe m ji erikwe nri ya nwere wote m na-eri nga ụla nga ọ maka na mpago wee born again before ya nwụọ mpago wu one of our senior believer mgbe mpago dị ndụ m gburu nna gị echetara m echi nna gị nọ na kichin gbabiri nwụọ kraịst okwu ya ewu ndụ atụ na okwu Ukechukwu ozugbo elego hapụ ọ nwere ka ị na-ebere akwa ka enwere ihe ọdọ bụgo gị the last food m nwere n'ụlọ anyị the last food m nwere ọ sị n'efu ka o nyere anyị na onwe anyị ga-erikwenu n'efu ka ọwụ nshịkọ dị ihe ka ọwụ nsam anyị na-ebe eto mmanụ mkpụrụ nkwụ dị ihe akọ mmanụ nke ojukwu nwanne ahụ dị m egwu ojukwu chukwu emeka ọdịm egwu ojukwu na mkpụrụ obi gị juru ike na ndokwa mgbe m ji enwere awọ gafere m hụ ya n'ọgụ tinye ya n'ime ofe awọ ọ bụ nwa ajịcha abụọ echile m n'ime nga awọ mmekwasị n'ụkụtụ ụnyaahụ ka m na olu si n'eluigwe daa si nga ọbụla hụrụ awọ wụlaganụ n'ime awọ wụ ya awọ na-awọpụta ndụ mmanụ ọsa onye ọbụla nwere awọ n'ime ndụ ya iri awọ otu awọ ahụ apụ mmadụ ihe awọ ihe ejiri zaa anyị gaa ebe ma ga-ajụrụ ese asa awọ na-egbu mmadụ so ogbu mmadụ ọ na-asakwa afọ ihe niile na-egbu mmadụ onye nwaanyị si ewepụchara ya n'ime ndụ ewo tụonye m akpa nchiji ụmụ ndị nke nna m ezibedị m ozi ọma gịnị wee chere na akwụkwọ nsọ agaghị ekpughe ekpughe ebidokwule na-ebido ọ maka mma na ịbịakwute eke hey